Wamboge Bianga. Yeah. You put that in here, she remove it now. Yes, listen, hey, if you got I bring you down here. And I make you here. Don't come here, give me a church, yo. Don't come here, give me a church here. Anyway. Onye nwụrụ na family unu jikwara ya ụdị akwa ke. Ele onye nwụrụ na family mpaghị ijikwara ya unu ji ye were akwa mere akwa. O nwere akwa m goro ego. Ayala azụ. Chife ntutu gị ahụ n'azụ. Chife ya azụ. Chife ntutu ahụ azụ. Tanazo. Tanazo. We went to go in front. Bishop, walking. Keberishim walking. Is it? Keberishim gonna. Berishim has only the Aunti in hand. How about God? We are something like cover your back. A man, who mind then saw. One bingo, one way better about on the internet. When you one bingo. It's a house from walking that walking not talking man of value. When you're ready. And I go to package and not to no answer. On us all was. Ibranga big with my hug. Damn you, Chileka Bago walk again walk. Branga Bishi Musho back. Branga Bishi Musho back. Gale age in Negina. Get Manasa will take I don't know what. Come on, Lewanya front. Iki man. Branga Bishi. Oh, it's a so as a Niki wolf. When he came, Branga, whatever Vasebia, come on, whatever Vasebia, my bingo. In my hair, whatever Vassel, my hair, whatever Vassel. Look at Brashima Azunique wolf. Branga, that's a board, signboard, no we. Lewanya front. Parike Caleto, Bianga, Bianerem, Onye. Gawulo ga unege wa hu no ge ibra nige wa ibra nige were ma hu ge kam kora ga ke shigbo nwa Jesus adaga alote shigbo di ba iye wa hu ge onye riri o di madu ge na achi no ge nike na nga ni na eju na akpa achi ka akpo nwa bingo Pato leki idi nime. Pato leki nime. Guess him. Come damn you. So wofu. What the matter? They give you partner. Get use your pantato. Wa binge branga take one so wofu. Unye rere. Ya were phone okay. Afambu precious. Mbaga katina kikwa himbo Chineke bagok. Olu ebube. Ichi ụmụ nwaanyị ndị vigilante na-ata. Ma bingo. Na mama onye vigilante Anambra State ọtara ndị ebuba ndị aka odo. Wapaka na ologe. Olu ebube onye. Ọkpara. Weta eze gị. Itika mchuki ya. Tinapia gwegwu here. Sorry. Akwe ngoti ihu gede nnọọ onye mpe ya na-agba ọkpụkpụ. Ibra nga bịa takoshiri m eze. Akwe ngoti ihu gede nnọọ onye mpe ya na-agba ọkpụkpụ. Ibra nga takoshiri m eze. Come on, bring your phone face in a screen nga. Wete face ga nga. Wete face gị na screen nga. Pati ihu onye mpe ya na-enye mgbọrọgwụ Igbo.
theater mochi unu look at it. Onye ihu the chaga. Maybe I'm gonna be na form of fine girl. You which opera. Onye riri. Ona imi ọma ka inu when he ọzọ. Passetra. Yo TV adi. Icho onye mpe na agba ọkpụkpụ. Bishop Mpama anwụọla o. Tele Rosanna. Ele mgbe ọ nwụrụ. Last year November. Eyipụrụ akwa mkpe mpaga. Gịnị gburu ya? Ahụ adịbụ ya. Gịnị ka ọrịa ka? Ọ BP. Ọbara mgbali elu. Ka ị chọrọ na-asọ mee ma gwa ya. Iji amaghị m ụka. Ka ị chọrọ asọ mee mụ na azụ m kubie nwụọ. Mba, ọ gaghị eme gị. Bịara bịa gwa m sị mpaga nwụọ na. Mpaga nwụọ. Ọnwụ ọbara mgbali elu na family. Nna gị ọkara aka nwụọ. Mba. Family na-etoro ahụ. Ọ na-etoru ọsọsọ ya bụ ife. Dem you Chineke agbaghị ọkụ. Dem you. Ọ na-etoro gịnị? Ka e wee wetụlọlatụ ihu gị azụ ntee. Weta ihu gị nso tee. Otu ọ dị. Ihu gị adịcha ka pedal igwe. Mmadụ ọ dị ndụ. Ọ lụgharịrị di. Mba. Iwu onye ebe? Abụ m onye Imo steeti. Ebe n'Imo? Na Idatọ North. Ebe na Idatọ North? Na Olu. Ebe na Olu? Osina. Ebe na Osina? Na Osina. Ebe na Osina? Which community na Osina? Chineke agbaghị ọkụ. Na Elu Ama. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị wepụla nwa mbụ? Mba. Gị na nwoke ọ nọrọla n'ime moto mbụ gị enyo ahụ pu? Enyụọla ahụ na public mbụ? Eya. Ọ n'ime moto ka ọwụ ngụ emeghe meeting? N'ime moto. Ha matara sa ọ ga-enyụrụ ya? Mba. Ada Igbo arụ ala onye ahụ n'otiti. Hey, listen, liar. Hey, liar. Listen. I don't like this. Even Musu English, I block you here. Them the guy here. Even an editing them, madam. All no more na motor who tea whom the nato amaka some in there. Oh, he got remember a gay ludeti, gay committee, gay boyo maka. Oh, I wait for that public. I get jam not to hear up no lord. Not being gay, you know. And let me get in young Namota. You do matter. I can do mota. Madam, don't let on a mota on the Yoruba Condausa. Mandi Igbo na ndị Yoruba. Again, young. When you say yes, you will learn your leganya. Alone your leganya, brother, or one year Yoruba killing a Kawanibo. Onye Yoruba. Can be through Lewa and Noya. Tell you, Braga Takoshim on your run. Sorry. On your run, or here's a quick Queen pair bag up before young. What being gone around? On your run, or the Hega, or the Ara Lega, Rudy. That is matter. What can one quarter flight on a plane? I'm back again. You are when you're a ripple. Plane name when who win that name, Pepe. My bingo. Activist. Oh my. Atalaga na rombo. Emaini eshi. Eya. Mommy mu na-esi nri, so ama m esi nri. Emaini eshi ahem droge. Droge maka mmage. Without knowing it, just massive mmage wo ye mama put. Ibranga be se ma mmage. Ele he basa mmage na. Oh.
onye riri eri njụ agị ma ịma na-eshi ka ịkpata mma gị na ihe ọwa eshi ya ọmma gị na gị lụrụ gị di ọmma gị na gị lụrụ gị di gị Chineke agbaghị ọkụ lekpa ọ dị nnọọ ka ndị elejere ncha nkọta nwa bingo anaghị osiri ike ọ gakwa na-eshi ike ụdị mmadụ ha ọwụ ndị kpụgha blọkụ ndị injinia rụgha ụlọ ndị mmadụ ha ga na-ataghị nwa bingo asịghị tem yo shashaga mba ị nwere gịnị Class. Ịwa ọchịchị ya kwa izu ole ike ịwa ọchịchị ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwa ọchịchị ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. Yeah? Enwere m class. You make a call? No, nwere class. Nwere level. Ị nwere level. Ti yiri nwunye ndị native doctor ka ị bịara nga akwaga m sị nwere come on them you nwere which level? Nwere which level? Nwere level. Ekwe ngo okpokpo pimple nọ n'ihu ha. Ọ onye ọnwụ nwere level. Pimple abịa nga bịa begume ka ahụ mara achị. Ọ onye ọnwụ nwere level nwa bingo. Ị nwere level. Onye ahụ na moto. Ị nwere level le onye nyu ahụ nga 18 passengers nọ. Ọ onye ọnwụ nwere level onye ahụ na. All level ị nwere level onye ọnwụ nwere level ị nwere level nwe data nwa bingo nwụrụ anwụ. Echefuru m na data m gwụrụ agwụ. Dem yo dị level ọwa ị nwere. Odi mmadụ ga ga n'ụlọ nwoke na ahụ change ga gba ya na akpa. Ị ga n'ụlọ nwoke na oyipu bosses ga achara ma. Dem yo nwa bingo. Ma bingo ị nwere class ndị nyu ahụ. Nwere level. Ara ọgbala gị mbọ. Mba. Ị ji alụ ọgụ maka amụ? No, mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? M ka na-aga school. Ị ka nọ university? Onye kwụga school fees? Ọ mọmị m. Mma gị kwụga school fees? Yes. What level ka ị nọ? 300 level. 300 level. Ka ị kọsị ego ha? Nursing. Ego ha nursing. Nwaanyị isi mkpe kwụgụ ya. Gịnị ka mma gị nọ na? O mega all this housing, ọ na-esi nri. So mụ arụkwala ọrụ before, so m na-support onwe m. Ọ na-support onwe m. Ị na-support onwe ya? Somehow, yes. Banter gị yi ofuru efu? Mba. Ị gaghị lee n'ụzọ hụ nwoke nke o bupụtara amụ anyụ amamịrị ga ewere anya ele gị n'amụ ya? Mba. Gị na nwaanyị omekọla before kemgbe ịkwọpụta ụwa? Mba. Ị nwere ihe ụmụ nwoke na-eji awụ ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Ị nwere Davido? No, mba. Nwoke laikere bịa na yipụtara azị ya n'ihu gị ga-ehụ amụ ele otu isi ele dị amụ anya. Ndị na-erefu anya. Nwoke laikere gị na ya mitie ya yipụtara azị n'ihu ele otu ị na-eche ele amụ ya anya. Otu ole? Otu a si anya m. Nwa agbọghọbịa na-ele amụ anya wili wili. Ị gbala aja ike? Mkpụrụ anụ ara gị o zuru ezu? O zuru ezu ọ dị complete ọ dị abụọ? Ọ nga ka ọ bịara bịa nọ ọkọ nọ front ebe a? Ebe n'elu. Ụmụ nwoke ole tarala gị? Sọsọ ofu onye. Hey, shit. If you like, hey, listen. If you got, hey, listen.
Maybe I'm gonna talk to Ashim. Abu daddy mo pastor ko, so I didn't make all those things. Mpage wogere. Obu a pastor. Let church no naga. CPM. Akwe mana video am megenga. Akwe mana ga pa na the whole internet nga n'iru. Yes. Ahụ ya tara gị wonye. Chijera. Bota prugele ngo no tapoge. Bota prugele ngo no tapoge semhe. Ke otobu. Mgbe tara gị ele ebe ọ nọ taa gị. Ọ na ụlọ na. Which ụlọ mma gị kọmpa gị ka ụlọ. Ba ụlọ ya. Ele ihe ọ gwara gị o ji taa gị. Echefuola m. Adi me kitchen na-egwe we take a play here. Adi me All the kitchen na-egwe listen like hey Lanya if you don't laugh with me. I want boyfriend again. I'm not joking with you here. I come up na your DM bag enyi dere gị anything. Chineke agba gị ọkụ. Inyina mara mbụ gbango ị na-abịa nga takoshimeze. Why will you be laughing here? Mata pụrụ gị hụrụ m dị a. Dere le ihe ji atakoshigeze here. Adi m atakoshigeze. Iyi panta tag. Iyi panta tag Chineke agbago ọkụ. Mba. Stand up there, come closer. Mba. Bata ya nwere tishi giri panta shift to panta one side tag. Mba. That's how you put everything. Bata ya ele ihe gwara ya. Nwere. Genotype again. Wow, Emang genotype again. Onye nwere class. Emang genotype again. Nwa bingo nwere. Them you tigre ekuke nketa idwere n'ụlọ. Onye nwere class emang your genotype ekpogo onwe gị big girl. Ego nursing school. You don't know your genotype. Enwere m level. Oburo class. You want a level. Level okay we man genotype okay ga nursing school na akwụghị ụgwọ. You cannot bring out time know your body status and body count. Ma bingo. A cookie. Hey, abu me cook bishop. Them you always cook a cookie ma mo ka ewo Chineke agbago ọkụ. Okay, ka ngwa gị blog group m bụ. Them you don't tell me anything onye rere ma blog group. Ekuke nwa Agbọghọ Bia plate. Boy, your phone number 070 32. Watch Italia, well, we should leak watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like, I get share. Or what I am. And watch Italia, get back. You just know what you have to share the game for what? Subscribe for this place. Or your phone number 070 32 45 84 77.